Ogendi Belukwarano, Ibasukatarano, Ugumba Panigarano. Ogendi Belukwarano, Ibasukatarano, Ugumba Paniela. Hey, Mo! Hey! I am Madame. I'm on you, I'm one master Peter to do a more form. Open one I has an Izog. Aquaja walk. By God's grace, the Vice Chairman, IGBO United Friends Club, Arondizuogu. Ndawo. I will born my here with Ikeji. Magana. I want an Ikeji by Ikeji. Manoka Vezilia. Cotrun Dinama. Oh, you boy, where you be. Mana everybody go do to me. Do to yes, where do. And I want to eat a good area. Mana you want to go to where mother. I'm an aha to kuna anime. So I can a more yan me bumbo. Do not go here where you be. You got to go. Mana I can because America, January, I got to move here. Joke my end also saying, because you know, human.
ụfọdụ ekwu na ọ dị ka emume Ikeji nọchiri anya Christmas n'ebe ndị arụ nọ ọ eziokwu ihe onye ọwụna nwere ka o ji were emerụ onye ọbịa ya ọjị Ikeji anyị nwewu ndị arụ anyị nwewu Izuọgụ anyị valiri ya karịa Christmas because Christmas wee emume ndị Jews dịka m siri gụta n'otu si mata awerezie kesarịa mba ụwa niile site na amara Chineke anyị nwekwu ụmụ Izuọgụ na ihe eme ndị arụ anyị emedekwa ihe akesakwa Izuọgụ Ikeji Izuọgụ to mba niile otu anyị si celebrate Christmas nke omenala ndị Jews esorokwa anyị na-eselebrate kwa Ikeji kwa omenala ndị nke Izuọgụ ndị arụ Opurobios Igwe Ejenga Ndewo. Okay, aha wụ barrister Emeka Ezeoke. Onye Arondizuogu. Aha mu legal advisor to APU Arondizuogu Patriotic Union. Ihe gbasara Ikeji a ụfọdụ aghọta ha ihe ọ bụ. Ụfọdụ na-aghọta ya dịka ụbọchị eji eme mmanwụ, eji akọ ọgwụ, eji eme ihe na. Maka ndị na-ama biko kọrọ anyị gịnị bụ Ikeji? Ikeji festival wụ ụbọchị a na-eme ihe gbasara iri ji ndị Izuọgụ. Ikeji I mean to say not iri ji because ndị Izuọgụ na-eme emume ihe gbasara Ikeji mana Ikeji akpa ya Ikeji mana duto na oge ha dị convenient ọ dabachaghị mgbe ha na-ekeji ebuazie n'ọnwa April nyawa agbachaghị Easter eme Ikeji ọ ka esi eme ya. Ụfọdụ kwuru na ọ bụrụ na edowe Ikeji dowe Christmas na onye arọ ga-ewere Ikeji ọ wee eziokwu. Onye arọ ndị Izuọgụ ejighị Ikeji egwu egwu maka na Ikeji dị anyị oke mkpa ndị si ebe niile dịgasị iche iche na-anata maka Ikeji mana amagha Christmas ha anata ha prefer ịnata maka Ikeji wee oge na-adị ọ na-ekpo ọkụ na ndị Izuọgụ anyị ejighị egwu chacha. Chineke kedezi nke a na-etu akị ka a na-etikwa MFR unu lele UGWUMBA. Aha m Ifeanyị Nwankwọ nke eji Izuọgụ were mana Abuja. Aha m onye Izuọgụ onye ndị Awa
Yes. Ihe bụ m nata omenala ntụnala ndị Izuọgụ wụ Ikeji. Abụ m onye ndị Awa. Nna m mụnyere m bịa pụta ụwa wụrụ onye ndị Izuọgụ. And ụwa ọzọ m maara mma akwụkwọ onye Izuọgụ amaka. Ikeji ya nọ na Ikeji karịkwa. Ikeji wa ọdịnala ọ dị mwere pụta ụwa. And Ikeji ya adịkwa ụmụ anyị ajoinikwa. Ikeji ọ bụrụ onye taa ọ ọdịnala. Akụkọ ma ndị na-ata ebu n'Ikeji ma ndị na-eme ihe na ụfọdụ akụkọ ga dị egwu a na-atụ mmadụ. Erutezi m ebe a fụ ma ụmụ agbọghọ ma ụmụaka ka onye ọbụla na-enwe aṅụrị. Ke ihe dị iche Ikeji ga-afọ na nke a na-emebu. Ihe dị iche na Ikeji wụ na emere mgbe a na-asị na Ikeji wụ ihe ka etigbuo zọgbuo. But ị na-anya ugbu hụ na youth take go over. Ihe dị iche adịgo amodelize arịgo ya. Nke wụ mere mba dị iche iche were bịa ndị Izuọgụ taa wee na-enwe obi aṅụrị maka Ikeji nke a na-eme. Ndị ọhịa mekwara na Ugwumba na onwe ya na ndị Izuọgụ were anya na-afụrụ wee na-ahụ ya na-eme hụ na onye obi aṅụrị na ọ bụghị ihe ọjọọ ka a na-eme n'omenala. Opurobios Igwe Ejenga.
mụnwa bụ Chief Vincent Obianodo eze na nwa Chinemere na Nneni na ya ụmụaka Igbo niile onye ọbụla kaba ahụ na-asụrụ Igbo maka ndị na-ekiri anyị na-amaghị ihe bụ Ikeji gịnị bụ Ikeji kedu ihe o ji dị iche na mmemme ndị ọzọ ọ dị ka ọ bụ mmemme ekeresimesi ndị arụ ihe mere n'ụwa na Ikeji wụ ịma agaghị esi ekwu Ikeji ịma ji dị mkpa n'ala Igbo ndị arụ ejikwa n'ihe egwu ebe anyị si pụtawo Arụchukwu ọ bụrụ na Arụchukwu ha na-eme na Septemba mana anyị nwa na-eme na ihe dịka April a maka ihe gbasara maka udu mmiri ọ emume a na-eme iji cheta maka ji ma Ikeji mgbe ị ga-egbu ji kepụ ya isi ahụ ọ ya bụ mmemme ji maka ji dị mkpa n'ala Igbo ndị arụ nakwa eme asị na ọ dị ha mkpa nnukwu ọ ya kpatara anyị ji na-eme emume a ugbu a ọ ya ọ pụtara na Ikeji bụ ihe dịka ịwa ji ma ọ bụ emume ji ọfụ ike ọ bụghị ịwa ji ikepụ isi ji itinyekwu ya n'ala ka o wee rute nke a ga-akọ ọ ya ọzọ ọ nke ahụ ga-amụta ji a ga-akọ ọ ga-esi eme Ikeji ihu ka aha dị Ikeji ọ ya maka ya ọhịa ji eme ịmagwonu maka arụ nwere omenala ha siri ike dịka m kwuru nọ ihe gbasara ekpe wụkwa nke karịchara ihe niile a na-eme n'arụ ọ karịchara ya ọ ya kpatara eji wee sị ka e were ihe gbasara ekpe a wee kwado Ikeji ahụ kwado ya nke ọma ka a mara na o siri ike n'omenala ahụ ka ọ ghara ịnwụ anwụ ọ dị m ka ndị arụ ada-agba Krismas ọsụsọ Krismas bụ Ikeji nke ndị arụ na-agba Krismas Ikeji bụ omenala arọ ọhịa eji mara arọ so anyị mere appreciate karịa Krismas anyị bịara Ikeji nke afọ ihe abụkwa anyị na-abịa ọ dị anyị ka nke ahụ karịrị ememe Krismas nye ndị arụ eziokwu ọ karịrị ememe Krismas ọ Ikeji ka anyị nwa ndị Izuọgụ na-eme anyị adịghị eme Krismas afọ m bụ Chidozie Triple C mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba.